Nnokwu akwamozu adonyego ahụ Princess Chinwe Mbanugo lara mmụọ bụ nwunye onye ụkọchukwu ka Anglican lagoro ezumike nka ma bụrụkwa director nke na-ahụ maka okpo n'ụlọ ọrụ NTA Network Abuja n'oge gara aga bụ Venerable Emmanuel Mbanugo n'ala na ngwurube dị na Obodo Village Nnokwa Council Idemmili South. Ya bụ nwanyị bụbu onye principal Federal Government College n'ise afọ asatọ ma bụrụkwa ada nwanyị Igwe Gabriel Ezekwem Oranyelu nke abụọ nke Nnokwa lagoro mmụọ. Chimezie Umebe onye nta aka anyị ga-akọlụ gị akụkọ anyị isi. Nwaanyị ahụ bụ Chinwe nọrọ arọ 70 wee laa mmụọ ebe ndị bịara ya bụ akwamozu bụ ndị kwara akwarịrị na ọ lara mmụọ. N'okwuchukwu na ya bụ ụka elimozu nke akara na St. Stephen's Anglican Church Nnokwa ka Bishop nke Niger Right Reverend Owen Nwokolo kwuru na ọ bụ na ya bụ onye lara mmụọ bụ onye wepụtara onwe ya n'ife Chineke ma bụrụkwa onye ịgbasa oziọma Chineke na agụ. Bishop Nwokolo kwuru ka mkpụrụ obi Lady Chinwe zuo ike na ndokwa maka na o biri ndụ nke ezi omume. Nnokwa gwara ABS otu nwanne ya nwaanyị fọdụrụ bụ Princess Chinelo Ezekwem ma bụrụkwa onye ọkaikpe siri na nwanne ya nwaanyị bụ onye a na-enegara anya ma bụrụkwa onye na-achọ udo oge ọbụla ma kpee ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Diọkpala Lady Chinwe bụ Maazị Ifeanyichukwu Mbanugo kọwara nne ya dịka nwaanyị na-enweghị atụ ma bụrụ nnekwu nwaanyị bụ nke onye ọbụla fụrụ n'anya ma bụrụkwa nke na-adịghị akpa oke ma kpee ekpere ka Chineke nye ha ikikere ha ga-eji wee die ọdachi nke a bịakwute ha. Dịka usoro iji na-echeta aha nwaanyị ahụ lara mmụọ ka ndị otu Federal Government College n'ise bụ ndị pụtara na ụlọ akwụkwọ n'afọ 2004 site n'aka okwupụta okwu ha bụ Dọkịta Chukwudi Umego kwere nkwa na ha ga-eguzobe Lady MC Mbanugo Agricultural and Biological Garden na ya bụ ụlọ akwụkwọ ma guzobe Lady MC Mbanugo Annual Prize maka ndị na-bụ ọkachamma na ya bụ Government College n'ise site na mbido akwụkwọ nke a na-abanye n'ime ya. Ọtụtụ otu bịakwara ya bụ mmemme tinyere ndị igwe kansụl nke obodo Nnokwa bụ nke ọ bụ onowu obodo ahụ duru ha bụ Chief Richard Okelu, ndị isi Federal Government College n'ise nke ọ bụ onye isi ụlọ akwụkwọ ahụ du ha bịa Dọkịta Ijeọma Ekumankama, ndị ọlụ nakwa ndị isi Nigerian Television Authority nakwa ndị wegoto isi na Diocese nke Niger Anglican Communion bụ ndị bịara ya bụ akwamozu. Lady Chinwe bụ nke rapụrụ di ya na ụmụaka ya ise werela mmụọ.